Oseptake ihe dị ka ọkụ si na aka pụta n'aha gbaa ihe ka dịkwa egwu ịma mụtegwu m na-enyo nwunye nna ga nwaanyị abụ ajọ mmadụ ka ọ bụ o kwere n'ihi na ọ mụta ya ma na-achọ ka ọ tagbusie ụmụ nwaanyị ibe ya nwụrụ mana ọ ma rịdatara ya mana ya ka edebe ọ bụ n'aha Jizọs ọ bụ n'ike na ọbara Jizọs ezi onye nwaanyị na Chineke anyị na-ekele gị n'anya Fada obi dị m nọọsụ ahụrụ ọkwa ekpere nke ụtụtụ atọgbu onwe ihe niile kụzi nọ n'akwụkwọ nsọ amụtachara ya obi bụ nọọsụ aṅụrị na nwatakịrị ha ka gị nwere mmasị dị otu a n'ebe ihe banyere Chineke dị. Fada, achọrọ m ịbụ Reverend Sista. Amaka ị chọrọ ịbụ Reverend Sista? Ya bụ ike ekpere arịọ Chukwu ka onye mmakọta ọ dịkwa mfe ịbụ Reverend Sista mana n'ebe Chineke nọ ihe niile dị mfe. Ọ ga-enyere gị aka ka nrọ ga ịbụ Reverend Sista pụtara gị ihe. Amen. Fada daalụ n'ihe. Biko na-etinyekwa m n'ekpere. Aga m etinye gị n'ekpere nọ. M na-etinye onye ukwu na onye nta nọ na parish ya n'ekpere maka niile dị m mkpa. ezigbo nwa mụ na ya bikwanụ nke ọma. Nwanne m nwaanyị bụ ọ ga-adị mma ọ gbakwa mbọ nke ukwuu ka ọ fụ na ndụrụ Chinedu ụlọ. Nwaanyị obi ọma, nwaanyị obi sala n'egodo ka m esi wee bido kenebe gị n'ife ọma niile ị na-eme n'isi ezinụlọ ma ebido n'isi ka m ebido n'ọkpa ma agụụ ne ghara ibie. Daalụ dị nne n'egodo nwa m nwoke Chukwuemeka ọ gụchaga akwụkwọ wee bata wee na-ejezili na ndị obodo anyị ozi ihe niile bụ aka ọlụ gị. Ọ bụzi onye nka obibo m sọ Polina obi aṅụrị atọgbuo m dị mmedalụ. Ije ka m esi kwukwana ya eziokwu na ịbụ nwunye di mana ọ dịzị ka ịbụ ada mma. Ụmụaka niile ma nke je mahadum ma nke gbalụ mbọ n'aka nwanne m nwoke dịcha ka ọ bụ ụmụ adịm ekewa ya ekewa anyị nche bụ ofu. Onye ka m ji kpọọ nwanne m nwoke ya biko gbata m ọsọ anyị ka ha bara anyị na Chineke na ihe nche bụ ka anyị na-adịkwa ka ukwu anyị na-afụrịta onwe anyị ọ bụcha nwaanyị obi ọma ịkọkwa anya daalụ. Obi asọgbuo m. Kedu ebe m ga-esi wee bido? Nne m na-ekele gị ọfụma m na-ekelekwa gị.
ọ dịghị mfeli inwe nne abụọ. Na-ekelele gị ma o na-ekelekwala gị. Dede, Chukwu ga-agọzi gị. Chukwu ga-agọzi gị ọfụma. Ebe ahụ isi weta ego wee doo m, Chukwu ga-ewerekwa ego nke ka nke ị nyere m tinyekwara gị. Ihe m na-ayọ Chukwu bụ ka anyị na-ebi n'udo na-ahụkwa onwe anyị n'anya. Hey mama, ime n'ọfụma. Ọ ga bụ maka gị ihe batara na ndụ m aga m enwe ya. M na-ekele gị o. Mama mo. Wabie mama. Ekanne. Oh. Dalo. Dede. Dede. Thank you very much. Dalo, na-emechi ọrụ ilu. Dalo. Ndewo. Chineke m, enweghị ihe ọzọ m na-eche na-abụrụ nrọ ọjọọ m lụrụ n'abalị. Nrọ ahụ na-achịkọwara m na nwunye nna m bụ ajọ nwaanyị. Ọ na-achịkọwa m na nwunye nna m bụ amụsụ. Mba, ọ bụ ezigbo nwaanyị. Onye nwa kpatara m ji bụrụ ọgaranya. Achọghị m iche echiche ọjọọ n'ebe ọ nọ. Ọ na-eleta m anya mụ na ụmụnne m ka ụmụ ya. Ezigbo nwaanyị ka ọ bụ. Ama m na o nwere ihe ọzọ ị na-eche na-abụrụ ihe gbasara ajọ ọrụ ịrọ n'anyasị. Ihe niile siri onwe ya na nwaanyị abụ nwunye nna gị nwere ihe o bu n'obi ọ na-akwado ime n'ezinụlọ ahụ. Mirabel, achọghị m ikweta na ihe na-agwa m. Nwunye nna m bụ ezigbo nwaanyị. And achọkwa m ibu ya ebubo maka ihe nrọ n'abalị. Kwado ya ebe ahụ. Na ihe m na-agwa gị. Ajọ ọrụ. Isi ike ga-ama nkwe ka ị nụrụ mgbe a na-agwa gị nke eziokwu. Ọ ma nkwe gị nụrụ kama mgbe ị kwụchara ụgwọ isi m. Ịkwụcha ụgwọ isi m ka m mezi ka esi edozi ezinụlọ. Matacha mma mmiri anyị mara. Onweghị nwoke ọrụ na-akpọrọ anyị ya tụpụrụ anyị ọnụ si na ọtụtụ nwa anyị. Anyị ekpegido n'ekpere, anyị kpetegoro ekpere ekpete ofu pụtata si na ọya anụ ya. Ọ ya achọ ịnụ ya anụ mana ọ ya achọ ife nke ọzọ. Ọ na-eweta aka ruo izu ụka ọzọ, o chegharịa sị na ya ma nnụzi. Anyị emechaa n'ife niile, anyị amaghịzi onye anyị mejọrọ. Ike agwụghị anyị mana anyị sị ka anyị bịa kọrọ okele ụdị ife bụ ife nka. Ma ihe ọ na-ekwu bụ eziokwu. Onwebe ebe anyị ejebe ikpere mana nke ndị fada o ma nke ndị pastọ. Ihe na-ewutecha mgbe masị anyị weta ego nke a ka awụọ gị ahụ weta nke a na-agbara anyị ụchụ amazi m nọ ike anyị ji ekpe ekpere agbụgbọ. Hei, mba, nke m ekwere bụ nke ekpere. Ọ na-ekwuzina na ike agwụgwụ na ji ekpe ekpere. O nwere ife dị ka ekpere. Ekpere amaka. O nwe ka ndị ọcha si asụ ya. Ọgwa ọsị nọ pray without ceasing. Ọ ka fada ọcha nwa bịalụ mgbe nwa si asụ ya pray without ceasing. Unu ga na-ekpe ekpere na-akwụsịghị akwụsị. Ị na-ekpe ofu mbọsị. Nna anyị dị asọ ga-ejekwuru nna anyị wee gwu ya okwu mana ọnụ ọ ga-anụ ndị onye nnugo ọkwa ifo Mother Mary ọ nwaanyị obiọma ọ ga na-ekpechitela anyị n'isi unu. Mụnwa ga-eje banye chaplet nna mmiri a na-ekpekwuru ụmụ m
okwu anyị Ngadebe. Ị ga-afụ afụ ike ofu mbọsị ike echifu ụbọchị azụ kpọmkpọmkpọm. Obulu osi Malay. Ọkwa Malaysia ka unu na-akpọ Malay. Ọla ndị anụ mgbe ha na-ekwu Malay. Ma ofu nke ọzọ esi Amerịka. Abịa ịyafụ ome. Jidekwa efe eji ekwu. Achọrọ m nke aba apụta. Unu abụda nwe ejima. Elutazi m onwe mgbe mụrụ mụrụ ejima. Waje ekene ma mụ. Ọmalịcha ụmụaka. Ndị nke nọ be m ọnwa nje kudo ofu. Kepi choka wata kwa 5 million tiye na 20 million kempo ya kuye. Mama ayi no 20 million kage kwa ya. Muso bade. Na mwa yake mwa. Na hata nile kwa hina chewa. So bad. No. Rebecca. Can you get the share baraka about? Get hidden. Mother. Why you don't have the share baraka about? Second. Yeah? Enwebe m na-achọbeghị ọrụ n'obodo a. Enwebe. Ọwụ na Total, ọwụ na NNPC. Enyego m ha my CV. Ha nọ nwa achọgo n'ime kwanụ m ọrụ. Leenụ ụlọ afọ abụọ mmụchara abụọ. A first class product bụ echere m ọrụ. Isobe oge adịghị m. Oge adịghị m ọrụ. Emi, mwana matebina. Ama mubi ajeroke. Chikuno ya gabo bidi ya mwana docha hapo. Gama hapo. Pota. Oge mo. Ukuta ya asili. Okay, sikwa. Yesu na nzọya ebe a. Iweta akwụkwọ ego na mahadum wetinye ebe a. Ahịa dị na nsọfụ ebe a. Ka ehiche maka gị ahụ. Ịma na ahịa na onye mbụ na mahadum. Onye mbụ na mahadum. Emi.
aghọtara m ebe ị na-aga. Ọ bụrụ na ị weta ihe kọtara na mahadum tinye ebe a, ahịa ebe a ga-azụ ọfụma. Ịnọ n'ihe m na-ekwu? Anyị dị mmadụ 50 na-azụ ụdị ahịa, mmadụ 30 n'ime ha ejego mahadum wee banyekwa n'ụdị ahịa m na-azụ. Ụdị ahịa m na-azụ na-enye ezigbo ego. Ha bụga maka ịchọ ọrụ anyị nọ n'ihu. Ichuru ugbu a chekwa mgbe ndị na-achọ ụdọ a ga-enye gị ọrụ nwanne wegige nye gị. Onwe ha na-eche eche n'ebe ahụ. Ya, ọ bụ oge ihe na ndị nwa akụzie gị kwa ụzọ isi azụ ahịa. Ọtụtụ ndị n'ebe ahụ. Ahịa na-aga nke ọma. Gwa ka anyị gwara ndị ofesi unu ezuzugodogo ihe a uwe nnalụ gị na ụmụ uche gbụchara na-ekwu ihe ga-eme ka a ga-esi gbago ka a ga-esi gbada ọbụla na amụkwa anya icherekwa unu mma mana ụmụ m were nwaanyị a ka ụmụ m amadị ihe bụ na onye a bụ nne ha mụrụ ha n'afọ na onye a bụ nne nwunye nna ha. Anyị niile n'ofu ihe apapụta anyị niile ihe ụmụ m aghọta anaghị aghọta etu anyị mụnwa na-agwa gị na nke emere ezugo olugo gị ga-were uche ha wepụ ebe nwaanyị ahụ nọ debe ya ebe o tosiri ịnọdụ anị ọ bụghị ebe dị elu emezila ebere asọsịna ya anya ka ihe na-emedu unu kedu mgbe ị akwụsị nnọọ ịdị na-efugide m kemgbe ị akwụsị ebubo niile ị na-ebugide m nle mkpọkwụrụ wefụta mgbere gị eche gị ihe ọ bụla m na-ele nlekọtacha nweta ego nche gị ka obi wee dị gị mma obi adụ ọkwụ gị nyanwụ mma nna kedu mgbe ị akwụsịrị ihe niile ihe ekwupụgide m kwụsị mgbe ọ bụla esiri ihe ekwupụta ife niile ezoro ezo mmelụ mgbe ni kedu mgbe ị akwụsịrị ka m gwa gị inwe anwa bịa n'ebe gbasara ego imebi ihe niile ego ị na-enye m oge elu akpakwa n'aka jee ebe ahụ enugo ihe m na-agwa gị ka nke ka mkpa bụ bee nwaanyị ya nku ebe m debere ya dịka elu gbutuo ya ala iwe ju na ịma mba ọ bụghị ụgwọ ndụ anyị biri mgbe gara aga aga m eweta gbaa otu a onye na ahụ ya ọma nwe ihe zoro ezo ya ụgwọ ọbụla na-enye gị ndụrụ ma na-akpọ ihe ọzọ biko ebe abụta nkwa ebe ụmụ m na-asịzị m kedu ife nji ego eme ụbọchị na-anaghị ego ụbọchị na-anaghị ego kedu ihe nji ego eme na nwere ihe emepụtara anya ọ na-afụ nji ego eme mana nna anaghị ego na biko nenega n'ihe a ego ahụ ị na-enye m uru ego ị na-enye m uru ụbọchị ịnọpụtara mgbe ahụ chọọ ịkwụsị ifu ihe eji eme ana ihe a ga-eme ọ ga-agbaghị na nwa adịghị ebeghị akwa okwu otu a m gwara gị ọ bụkwa egwu ka m na-egwu iche ị na ha eche na egwu ka na maka na mụ na ya adịka jee na egwu ka na egwu ime ihe ị ga-ebekwara ya akwa ka unu kpọpụtara ya ebe a kedụkwanụ mmemme obi aṅụrị nnu na-eme ebe a ịma nụ na gbamwoju anyị anya ebe a ma mụ ọkọ nwanne m nwoke mana abịa kenu ịma mgbe ọbụla m na-agwa ya dị nnọọ kọwa jambele ka m na
abụọ bụ Chidimma na Mirabe mgbe ọbụla a na-eme ngwa ụjọ anyị. Nne, Adanne, achọrọ m unu abụọ tụlekegodị n'ihe o nwere ike ịwụ. Tụlekwa anyị abụziri ndị amụma. Amụma Chinedu na onye amụma Emeka. Biko nke ọra na ihe eme ihe Emeka ebe a Biko gwa na ihe ọ bụ kedu ihe ọ Michael agbanyego Chidimma ọla. Ọ gbagwe na ọ chọrọ ịnụ ya. Ị na-achọ ịgwa m na Chidimma m tọrọ na Chidimma? Ahịa ọ pụtara. Adanne! Adanne! Ọbịa jụrụ akpọgbuo na m. Nna akpọgbuo nna anyị! This is not a mmanya ya akpọ. Mechie na ọnụ oge ata amosu na ndị anyị dewo. Na ọnụ oge ata amosu ga-eje ekene m. Nwa ya amosu. Mba, ọ bụ ọgwụnwa. Ma ihe fụga ahụ nwaanyị amosu zawaza mere dị asọ. Ndị bụ mere dị asọ fụtakwa kịta gị wee fụta. Bịakwula ebe akwụ. Ihugogo ihe mechego ụlọ amosu taa ụmụaka ha adị echezi uche ka mmadụ. Ha na-echezi uche ka gị nwe na-agụ amosu. Oge na-abịa. Nne m abụla amosu. Yishi. Ne nwa ọnụ dịkọrọ ọnụ pechara mpe ka ike nwa mụrụ ọhụụ. Nwụkwọrọ mkpụrụ aka na-abaka pịa ọ na akịta apịwa m ya. Pichi ya apịchi. Ị ga-eji na-akpọ m amosu na-akpọ m oge ọbụla ifu m na-akpọ m. Gị nwa bụ nwaanyị amosu na-ajụ m ihe imelụ. Onye dị oji na-ajụ m ya dị oji na ịmara na ị dị oji. Ịba amosu na-ajụ m kedu ihe anyị ji akpọ ịbụ nwaanyị amosu. Irigo ejikwukwu m ajụjụ ahụ ọzọ kịta agbara ka esi n'eluigwe bịa pịarie pịaba ụkwụrụ apata ọgbara kịta ovugo ndị olo ovuru nke ọzọ ovugo na iwe nke olo ebe a na-achụ aja na-akpọ ọkụ na-ajụ m ajụjụ nwa gara ekwukwe o nwere ndị arụsị na-achị m weta nwa agbọghọ pere mpe ka ha wee gọwa arụsị aba nwekwara ya ewega ebe ahụ kịta ndị amosu nwa amosu Kedu ihe na-ekwu? Na ngwa ahịa ndabara n'ime mmiri. Mba okporo ngwa ahịa. Agwazila m otu ahụ. Okporo ngwa ahịa. Okporo ngwa ahịa ndabara n'ime mmiri kedu ihe na-agwa m ihe a? Chineke bụ mara gịnị mere? Chineke bụ oke bagwụla nke bagwụla. Gwara ụgbọ gị ndị ike bagwụla. Ọ gịnị? Chineke bụ Obodo gịnị mere? Ngwa ahịa nke m tigara ego m niile n'ime ya ka ha na-agwa m na ọ dabago n'ime mmiri. Ị na ngwa ahịa gị nọ n'ụzọ abata n'ọdapụ n'ime mmiri. Nna gị na ngwa ahịa ọdabago n'ime mmiri. Ọ dabago n'ime mmiri. Ke kuku dị ajụjụ ihe a.
onwe ka ahụ anya onwe ka ahụ ike na ọwa anya na-adị gwa gị Ibu amusu, daa kan gwake. Ishe zan fuki bem, babu ge nwo ki. Sina dun po. Chiamaka batara gwa m na ị na-ebe a na-ebe akwa isi ọdụ ka ị bata n'ụlọ bịa gbanwee akwa iji n'ọtọ ụta gịnị na-eme gị akwa eziokwu agbara m ife mere iche ibe echekatago m aghọtazi oge ọ bụla ọ na-akpali ọ ka aka mma na ịpụta wee fụ ka o si na-akọ m ọnụ na-akpọ m amoosu iji esi na mba amoosu ke ka si ebula amoosu ọkwa m bịa nụta gị eso m di m wee na-ereta gị mgbe m amụrụ ụgwọ onwe ngwa gị mụchiri aka m nwaka ncha ijebe ife ikusalụ mba onwe nke nyere nsị onwe nke nyere aja onwe nke mgbajiri aka ma ọ bụ ụkwụ m nwakụrụ ụmụaka niile si ife m enyere ọma ma ala ma Nneọma bedere biko bedere ịma na ị hapụ ichie ọ na-akọ ya ihu ichie onye na-eweta ego nri anyị na-eli n'ụlọ onye na-azụ ụmụazị ahụ na agbakwa bụ na abụ ihe ọbụla anyị na-emekọta ihe ọnụ na-elikọta nri ọnụ ụmụazị akwa ha na ọnọdụ ka ụmụ gị biko ekwesịla ka maazị ibe mee gị akwa ịbụrụ amoosu hafụ nwoke a cha anya mmiri biko aghọtazi m onwe m nke bụ ịkpọkwado maka ghọtara m onwe m asị m Mọda Mary ya biko ya na-anọchila anyị ya na-anọchi ka anyị nọrụkwukwu azịza otu anyị nọrọbụ Chineke anyị ekwekọ onwe ihe ma anyị n'ụlọ ebedere n'akwa ụmụ na-eku ụmụaka ekughi na-ebu ụmụakughi na ụmụaka n'uwe nwere onye nke ekudila aka onwe nke ekudila ọgwụ o nwere ọka mmemme mejọrụ ha wee tọcha otu ha atụtụ si ibe mejọrọ ọbaba alọba o nwere ibe ọzọ enweghị ihe etiti ezinụlọ anya nchara mmiri ya bezi n'akwa ka nje bufutelu gị nri ka irie
Adịzi ka onye nwụrụ anwụ na-aga ije. Lee Chinedu. Lee Chinedu na-atụ in millions. Chinedu na-atụ ngwa ahịa n'obodo Igbo. Ekweruze ego nji. Echiri ozi nkụlụ. N'oge na-adịghị anya, ndị nche ego ga-abịa napụkwa ebe anyị. Nna anyị nọ n'ụlọ eweresi ego m na-ezigara ya. Ihe agbawago m obi. Na-eweta m na mkpụrụ oge. Ihe a na-eme anyị agbara ka ncha. Ihe a na-eme anyị agbara. Ama m na mmụọ na-eme anyị ihe a siri ezigbo ike. Ihe na-eme anyị agbara. Ụmụnne m, ihe nke abụọ ojukwe m anya nke ukwuu. Ezinụlọ anyị bụ nke ndị mmadụ ji ama ọ bụla ezinụlọ kara aga. Chai! Ike akwụkwọ. Enwere ozugbo ụtụtụ. Ozugbo. Adịzi ka onye nwụrụ anwụ na-aga ije. Lee Chinedu. Lee Chinedu na-atụ in millions. Chinedu na-atụ ngwa ahịa n'obodo Igbo. Ekweruze ego nji. Echiri ozi nkụlụ. N'oge na-adịghị anya, ndị nche ego ga-abịa napụkwa ebe anyị. Nna anyị nọ n'ụlọ eweresi ego m na-ezigara ya. Ihe agbawago m obi. Na-eweta m na mkpụrụ oge. Ihe a na-eme anyị agbara ka ncha. Ihe a na-eme anyị agbara. Ama m na mmụọ na-eme anyị ihe a siri ezigbo ike. Ihe na-eme anyị agbara.
ụmụnne m, ihe nke abụọ ojukwe m anya nke ukwuu. Ezinụlọ anya bụ nke dị mmadụ ji ama ọ wụla ezinụlọ kara aga. Chai! Ike akwụkwọ enwere ozugbo ụtụtụ ozugbo onye melụ m ihe onye na-adịrị ya na mma azụ na ya na-adịrị ya na mma ndị mmadụ ga ha agbakọtaba anyị bịa na nwere onye nwụrụ ọ ga-adịkwanụ mma. Onye ka mmejọrọ eluigwe gbagbuo ha asị m na eluigwe ya agbagbu ya onye na-emebi ha Chineke ya agbụ ya ọkụ. Onye ka mmejọrọ onye azụ ụzọ ya atụbụ ya asị m na eluigwe ya agbagbu. Mother Mary! Mama, gini? Kaya na-eme gị? Kekwa nke bụ na onwe ya na-eme gị ahụ iti mkpu kịta. Enwechago m ihe n'isi mmụọ. Asụchago m ya. Ị nwere mmadụ maka kịta ya na ụmụnne gị anyị tụgbago gara aga. Emechago m ihe niile, mama. Mama isi na onweghị ya na-eme gị. Iwe na-eti mkpu. Ya bụrụkwa na onweghị ya na-eme gị. Chinedu, nsogbu nke ahụ nwere n'ezinụlọ ụlọ ọ karịghị mara aka o miri eme ọ na-ebu ajụ ke nke bụ na ị gbachara mbọ gbagide mbọ kpata akụ na ụba ha niile wee dalụ mmiri afụkata afụ ozi ọ karịrị unu aka mụnwa ahụ tụbe ụdị nke a. Nna anyị, ike agwụgo, amasị m ihe m ga-eme. Mama m gaba n'ihu ma m gaba azụ. Ihe akpatakwa ihe m ji bịakwute gị ka ị dọọ m ọdụ. Lekwa ya ka m gwa gị, nsogbu a unu nwere onye kpatara ya nọ n'iro ụlọ ha ebetara aka ọ nọ n'ime unu ọ nọ n'akpụkpọ anụ unu
akpụkpọ ahụ, ọ nọ n'ime obi unu, ọ nọ na mgbụrị afọ, ọ nọ ebe ọbụla ma n'ime unu, ọ bụghị n'iro. Kedu ihe na-akọwara m na itinyere aka na iji ego chụọ ego achụtakata ahụ ụzọ ego? Emeka nwanne gị gụgidere akwụkwọ asampoto o nwere ejighị ya ama atụ, emechaa gịnị mee? Enweghị ike inweta ọrụ. Nwanne gị nwaanyị wee nweta onye ga-anụ ya, akakọta n'ihu anọkọta ahụ ụzọ ya na-anụ ya. Isi na ọgba aka mba. Nna, ihe a kpatara m ji bịakwute gị ka ị gosi m ụzọ a ga-eji kwụsị ọdachi a na-eme n'ezinụlọ. Ike agwụgwọ. Gekwa ntị, oge erugo oge a ga-etiwe akụ nsogbe. Maka mụ nwe ị na-ekiri ebe a, ana m asị ụchakịrị na ịdị inu, ị na-enu inu. Ka m gwazie gị, nwunye nna gị ọmangọ ma aka dị na ya. Ama mgbata nwa alụsị taa si ya bịa ṅụọ iyi ọnwụ ọchị na ya ma ihe na-aga, maka nwa ya nwa ọtọgbọburu ụzụ. Nekwa ihe ga-eme, aga m je kpọta dibịa na-ahụ na ọchịchịrị na-ahụ na ife, akpọta nwunye nna gị si ya bịa ka ị ṅụọ ihe mkpọrọ unu ebe a ugbu a bụ ka m gwa unu gbasara nsogbu na ihe ike niile a na-eme n'ezinụlọ. Mirabel, kedu ihe ọ bụ? Ihe a m chọrọ ikwu na Chinedu makwa maka ya, mana o siri ọnwụ na ọ ma ngwa unu banyere nrọ ọjọọ ọ rụrụ gbasara ezinụlọ. Nrọkwa Mirabel nwere ike ịgwa ihe nke a pụtara? Ihe a pụtara bụ na ihe niile a na-eme n'ezinụlọ aka nwunye nna unu dị na ya. Aka ya dị na ya. Nna anyị na-esokwana n'ụzọ Kraịst. Iwu ụlọ ụka anyị na-emegide ịṅụ iyi arụsị, ma nọọsọ ụzọ ahụ ka a ga-esi wee zọọ ụlọ ndụ. So bụ ụzọ chapụrụ achapụ kịta anụ ga-esi wee nwere onwe. Ihe na-agbagwoju m anya. Kedu ihe kpatara God na onye m chụrụ elu ji na-ebogide nwunye nna m na aka ya dịrị ọcha? O nwere onye chọrọ ịlụ eya, imere ka m mara. Nna anyị na-agbaghara maka nke ahụ, mana nna anyị, o nwere oge m rụrụ ọrụ ọjọọ ebe nwunye nna m ji mmụọ ọjọọ na-achị imegide ezinụlọ m. Mgbe kọwara onye m chọrọ ịlụ, ọ gwa m na nwunye nna m aka ya dịrị ọcha. Ya agbago ụda ama eri mgbe mebe ka mara. Agbaga ihe a na-anwụ chọọ ime ka mụ nwa bụ nwanne nna gị mara. Nna anyị, i chefuola na nwunye nna m bụ ezigbo mmadụ. N'ime ala obi m, ọ bụ ezigbo mmadụ. Onye wakpatara m ji nwee ego n'oge mbụ. Onye wakpogara nwanne ya nwoke m gbara bọyị n'aka ya, mere m ji bụrụ ọgaranya n'oge mbụ. Nwanne ya nwoke na-ekwu maka ya, ọ na otu nzuzo, ọ dị na-agwọ ọgwụ ego, ewere mmadụ gwụọ, ewere mmụọ gwụọ. Ọzọ a ka esi wee chọọ ịbụ mmadụ. Ihe a gwọtara agwọta, ihe esi n'otu wee weta. Ka mbọ anyị na-agbakwa ka ụlọ si n'onu a wee pụta, maka akwa ebe n'onu na-achọsi ka ekpochie aja, ekpochie unu abụrụ ndị na-ana iyi, ndị rụzọrọ erụzọ. Mirabel, ka m gwakwanụ, agị m ekwe ka ị bịa bogide nwunye nna m ebubo ụgha. Na ihe m na-agwa gị ya, n'uche obi nke m na n'ihu Chukwu ma n'ihu mmadụ, nwaanyị a bụ ezigbo nwaanyị. Nwaanyị a bụ ezigbo nwaanyị. Achọkwa m ka isi ebe isi bịa sị ya ngị nwa ga-abịa ikewa anyị na nwaanyị a. Achọkwa m ya. Chinedu lụrụ ajọ nlọ ebe nwaanyị a bụ nwunye nna unu si na ọ ya ebusi unu ncha, na ọ ya egburikwa unu ncha. Chinedu lụrụ ajọ nlọ. Mirabel, afụta gị mmiri Chineke m. Kedụ ihe nwunye nna anyị mere iji kpọọ ya ụdị asị a?
Ka ije bụ ude buba. Ya na unu ekwere n'ihe m kwuru. Unu ekwetara na ihe m na-agwa unu. Ngwa jese nje jụọ Chinedu. Chinedu ya aka kọwara unu ọfụma. Jenu jụọ ya. Na ga ngwa. Mirabel, bụrụ ka mkpọrọ gị. Mmegide chọpụta na akụkọ niile ị na-ebogide nwunye nna m wa aja mbele. Mirabel, ị ga-ata ahụ. Mirabel, ị ga-atakwa ahụhụ. Agwakwala m gị ahụ. Agwala m gị. Ikwu ndị ala nna Chinyere aka. Unu asị na ọnwụ ka unu mma ọkwe? Bịa. Ka nwaanyị a nyere unu ji tụkwasị ya ụdị obi a. Como kaiji kena ifika mambo kaiji fu Father Paul. Kai mama Father Paul agabe bipta ipane no. Aije bua obia obulu na medicate. Obu na ordinary. Ife obuna. Ke pepe na ebele. Bịa ka dị mma. Na chigwa m kịta na Chineke nọ na oche ezi ya na-eme ihe niile ọ na-eme anyị. Achọ m ụdị ndụmọdụ ga-esi ọ. Achọ m ụdị ndụmọdụ ga-ahụ. Hapụ m aka. Isi gị nke anụ nwa nnọọ oge ọbụla iburu ofu isi akpa gị isi gị Yoruba a na-akpa gị alaik aka m achọ ka mkpọrọ na mmụọ na-eji n'nwa ji nwayọ kpadu were owu kekodo gị ka nwaanyị Igbo Mirabel nwaanyị chọrọ ịlụ alụ gwara anyị na enwere nrọ dị ike ịrọrọ gbasara nwunye di mma anyị. Ọ bụ eziokwu? Eya, ọ bụ eziokwu. Nwunye mpa anyị bụ ajọ nwaanyị. Ọ bụ amụnsu. Ọ chọrọ ikechichi ezinụlọ anyị. Amakwa m na ọ yawa kpatara ihe anyị ji na-enwe ezigbo nsogbu anyị na-enwe n'ezinụlọ anyị. Nwaanyị ahụ bụ amụnsu. Kedụkwana ihe ịbụ? Amụnsu ka ịbụ. Ọṅụ ọbara ọhịa ịbụ. Enwezi ihe ị na-eme n'ezinụlọ anyị. Anyị na-amahụ. Ekpupego ya. Amụnsu ka ịbụ. Ịta na-ajụ n'ịsọ. Ọ bụrụ amụnsu ka ịbụ. Ịba amụnsu. Mana chekwa aka ngwacha gị. Hapụchakwa na ibi na-eme ka ya sị na-ebuka ezinụlọ a n'anya. Mmecha gị n'obodo a. Iburu ngwongwo gị gbapụrụ. Ya ụwa atụ gị n'ọnụ ọ ga dị mma. Ọ bụ onye ọṅụ ọbara ka ịwụ na ị ga na-agọlarị ya. Ọwụnụ. Eme ka ezigbo mmadụ ka ya ebe were ebere. Ụmụnne m, mama, biko kwa. Ọ ga-akakwa mma na anyị bidoro na-ezekwa nwaanyị ọjọọ ya eze. Ọ bụkwa amụnsu. Ka anyị banye nọ n'ime ga kpee ekpere. Kpuchigide onwe anyị n'ime ọbara Jizọs Kraịst. Ọ dịkwala maka o. Watakwa m ọsọ enyemaka n'ezinụlọ a aghakakwa. Hey! Shima. Yakima.
onye gwara m na ịbịa ọba anyị bịa chọọ m. Ga-ekwe n'ebe ị na-aga nne. Ana m anaba anyị. Ọ dịkwa na gị ọsịsọ. Mba, ọ dịghị m ọsịsọ. Nne nke anyị na-aga ka anyị na-abụ nọkọ na ka anyị kpaa o wee fencha ka anyị na-agbakọ. Ngwa. Ma ngwa ka anyị ga-enwe. Chima. Ngwa na ka anyị. Oke chanụ agwọ jikwonu na-egbu. Agwọ jikwonu na-egbu. Oke chanụ agwọ jikwonu na-egbu. Agwọ jikwonu na-egbu. Oke chanụ agwọ jikwonu na-egbu. Ụkpara ntị ike na-ezi ike n'afọ nụnụ. Nwaanyị bịa ka ịṅụ iyi. Bịa ka ịṅụ iyi n'ihu amụra ogbunne na nwa iji gosi n'aka gị dị ụcha na ebube nke a na-ebo gị. Eteche amamọzụ amamihe ntere uhie ka m ga-eje ṅụ. Enweghị m ike ịṅụ ha. Isi m chukwu m na-efe agba nkwe ka m ṅụọ ya anụ. Ite welu nkirika akwụkwọ. Ekwekwala ka agbụrụ ogbunne na nwa wee webiga ya oke n'ebe ị nọ n'ire nnupụ isi gị. Onwe ike ọ bụrụ na o nwee ike ya kụtuo m. Ọ bụrụ na ihe nwee ike ihe agba aka mee ya kụtuo m maka ama m na o nwere ike ọ bụla ebe m nọ. Ọ kụtu m bikọs o nweghị ihe m mere. Iwu agwụ ahapụ na agwụ zara iwu Chukwu. Ọ bụrụ otu ma ọnụ gị bụ isi mkpi na ọdụ mkpi ajọ ihe niile na-eme n'ezinụlọ. Kwuo n'ebe a je kwuo ya. Aka m enweghị m ike ikwu ya n'ebe maka ihe agba alụsị apịrị apị. Ihe a ite nkịtị eteli ihe. Iwu agwụ. Ọ bụrụ na o nwere ike ya kwụta. Wee megidebe ụmụaka m nwụrụ abụ. Si ihe m enyere ha baala ma n'ụwa. M nwakuru aja niile ka ego uzi ebo m wee ebubo ụgha. Unu eboziri ebubo ụgha. Onye bụ nwa gị? Ha! Ka chukere gị ịtụrụ atụ achị na ọfụlụ afụ. Onwe nwe mụtalụ di anyị. Irichago nwa niile Chineke keghị gị n'afọ wee bịara achọ ihe ebubulu nwa ga-akpachara onwe ya. Jeki nwa iyi. Chukwu anụ nwa bi n'eluigwe chọrọ ka mmụọ nwa onye bụ nwa. Ọ chọrọ ka mmụọ nwa. Biko mechie gị ọnụ. Ịma ihe bụ ịba amụ nso. Ọhụ bara ka ịbụ. Ngwa ka m kwetara gị nwa ọhụ bara. Isi n'aka gị dị ọcha ka iji chọta gị abụrụ ihe oyi. Nwere onwe gị. Ime eme nke ọla onwe gị. A ga-akụgbu gị n'aka. Ebe isi na ị gaghị adụ isi a. A ga-akụgbu gị n'aka. Ọ kwere ife m chọrọ ịgwa gị. Amị. Nna m chọkwara ka ị bụrụ onye m. Sị na m chọrọ ka ị bụrụ onye m. Gwana m na mma na ịma nwa m n'ala na ya amị m. Ebe ọ bụ na ọma ka esi n'ịchọrọ ya. Ngwa nsogbu adịghị ọnụ. Emesịa ngụ na ndị bụ na-abịa nna anyị. Na ememe ọgọ ma ịnụgo mmegide ọgọ. Akọ gịnị? Amaka kwuo n'okwu n'oke ife na-emezi gị. Amaka gịnị?
Nibana noku. Achari bulu pesi momo yenna machi bulu. Uyenna gi. Makagelizi. Napiamusu. Sina kiadu ni yanjoni nelebele sunu nebera ukwasi. Ukwasi. Mana kebi naga. Aso kaja pada Paul. Kaya ya kau, setiap jadi serunai. Ebezina. Macam bikor mana. Asal buku siapa kaca gandice. Kami tidak ada bikor. Subuadiro, aye je gofao. Ni bas le zo kuga putife. Ifugo ni ya no. Won ya musu a. Kangi ni no okunu. Gino okunu. Nwa ga neka je no ogo. Ade kwa mge. Ka won ya musu a wole mje mere ni afifie. Ni kangi no ogo. Ni kangi no ogo biko. Yeah. Okay, Iwa, bien, quand vous êtes moto, quand j'ai besoin.
na Chima anaghị afụ nzukọ gị ịnụ amara makwa nọ nke a ga-eme n'ubu na Chima na nwunye ọ bụrụ na ọ nụrụ ma ọnụwa anyị na-afụ dị ka m na-esi nọ anatụpụgo nwa dị anọzie m ebe a bụ nke nna ga n'ubu na m na-ekiri ihe m na-eme ka Chima dị ka m na-esi nọ Chima anụwa amara anụma amara ezigbo ka ọzọ Ogini dị ya ọ dịghị onye n'ime unu nwere ikikere ikpe mmadụ ibe ya ikpe. Kedu otu unu si lee nwaanyị aka ya dị ọcha unu na-ebo ya ebubo ụgha? Ihe ezinụlọ a chọsiri ike ọ bụ nnapụta zuru oke. Lena Amaka, nwa obere nwa ahụ otu a ọ ghọtara nke a karịcha unu niile. Ya bụrụ na unu maara Chineke tụkwasị ya obi, unu agaghị aga n'iru ibe ọ ga-adị mma ebubo na ọ dịghị ihe ọbụla nke o mere. Ihe m chọrọ n'ezinụlọ a wee ịdị n'otu, udo na ịdị n'otu. Father Paul, ihe nji na-agha gị ntị bụ maka na ịbụ onye ụkọchukwu, mana ọ bụrụ maka ajọ nwaanyị a enwe ihe ga-eme n'ụwa mgbaghara ya. Amụsụ ka ọ bụ ọnwụ ụbara gwa ya kepụ anyị na-agba okere anyị, o were ajọ mmụọ ya kejie ezinụlọ anyị. Father Paul, ifuru ebe a nwa m nwoke kwu ebe a ka m kwụkwa o gwakwa ya ka oke ya kwụ nwa ụmụ m na-agbọ ya jee weta ọgwụ ojigbo ekegoro fa ka o tiwapụ ya ka ha nwere onwe fa. Ị na-anya o nwere nwa ọ mụtara, ọ mụtaghị nwa jide nke m mụrụ amụ na-achọ ka ọ na n'iyi ya ka ya bụ ha na-agbọ. Ogini unu ka na-ekwukwasịkwa ihe na-ekwukwasị ya nke bụ na ihe a niile m na-agwa unu ọ dịghị ihe unu ji ya kpọrọ. Chineke hụkwara na ezinụlọ a n'anya. Ya bụ na anyị jikọta aka ọnụ anyị ga-emeri onye ire abịara ibibi ezinụlọ a. Parapọ aga m anọkwanụ nga na-ege akụkọ ihe na-akọ na agbaka moto. Mana gị nwe nwaanyị a amụsị ọkwanụ nwaanyị ọma ebezina Chineke dịnyere gị ọ ga-egosi gị ihe o ji bụrụ chi. Ebezina akwa Amaka bịa na moto ka m nye gị ịkpara eje ka ọ nara statement. Ifu ụdị ihe akwụ nwaanyị ahụ bụ ọ ga-adị mma ndị akụ ya ezigbo ife ha kụnye onye anya Chimo fagbukwa isi ara gbagbukwe gị gịnị mere iso m ka m ga-ene ya mụọ nka soro gị ka anyị jee nene nwaanyị aka ahụ nwaanyị amụso o nwere mgbe ọ dị mmanụ ịmara ana m atụ nwaanyị ahụ ụjọ ọnụ nwa bụ Nkechi bụ onye dị mma ka nwaanyị ahụ gwuo makwa ya
chekwara Ibo no bu Father Francis so pe kwa nwan ahụ. Gịnị dị? Ka bụ na amaka ntakịrị gwa. Enwere ụjọ. Wejekwuru Father Paul. Hey! Wona kire nwu ụjọ. But imara ihe kacha mma n'obodo a bụ ka tupu nwaanyị ahụ. Ka obi ji amụsị aka gbuo mmadụ niile nọ n'obodo a. Hey! Chimu. Nwaanyị a Mama, que eu ia na melo no jate afanine, mama. Amaka. Mr. Corona. Meti kwano ga fo pewaga. Meti ono go fo pewaga ono. Mama, fuckane. Chete kwa no mbai ne binudo. O mbai ne binudo tupu so wani na bido. Mami unebe adero machuku nene kwanya. Mama. Chukwu ko me chego no.